ụmụ Igbo ndị ọma, ndị Chukwu gọziri agọzi, ndị Chukwu hụrụ n'anya, ndị Chukwu tere mmanụ, ele otu ọnọrị ụmụnne. ama m na ọnụ siri ike, ọnọrị mma, enwedị ihe mmekọtara asọ ayarị dị mma. Anyị wụ ndị Igbo, ọkwa ndị Igbo ka anyị wụ. Chukwu kere anyị gboo gboo, gọzie anyị agọzie, sị na ọ ga-arịrị anyị mma, ọ ga na-arịrị anyị na mma kwanụ ebe ọbụla anyị nọ. Anyị awasị ngịrị ise ise ise. Ụmụnne, agwara m ọnụ na igirigi ndụ na ọtụtụ ihe ka anyị ga na-ewetara ọnụ n'ime ya. N'ụbọchị too, ihe njiri bịa kwa ihe ha otu ihe ahụ kwekọdọ na-akpọkwa soro m chia. Ọ ga-esoro chia, ụmụnne soro kwedị m chiwa, soro kwedị m chiwa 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 na ihe akụkọ emeno, ihe akụkọ emene na mba anyị, ihe akụkọ emeno, ihe akụkọ emene n'ala Igbo, ihe akụkọ emene, ihe akụkọ emene. Ụmụnne, ịma kemgbe e nwere echi m bịara gị akọlọ na akụkọ ọzọ nọ na ihe na-emere na obodo a na-akpọ Dublin Ireland, ebe egbe burula mmanya ọkụ. Mana keto ka m kọrọ m ọnụ ihe ọdọ mere na soro m chia keto agụ na gị na-eke gị na-achị maka na obiọma nyere ọnwa anọ. Obiọma nyere ọnwa anọ, chịwakwa ọchị maka gị ga-achị ọchị, gị ga-achị ọchị mgbe ị ga-elelekwa anya na ikiriki ụlọ. Ikiriki ụlọ a ga-adị ka ị na-achị ọchị, ị na-achị ọchị ụda echekọrọ ọchị mgbe eri ndụ. Ọ ga-akọ aka gị mma ị na-achị ọchị, ịhụ otu iri ndụ ụda jisikwa ike na-achị ọchị maka mgbe ị ga-anwụ ị ga-elekwa anya na ikiriki ụlọ. Gị chị ọchị, ikiriki ụlọ ga-adịkwa gị sị ị na-achị ọchị, ị na-achị ọchị echekwara ọchị mgbe ehe eri ndụ. Ụlọ asị na agha gara mmemme enwe onye asọ, onye ewe onye ode akwụkwọ, onye ewe onye ode akwụkwọ. Nwụna onye ode akwụkwọ ede ihe asị edele dewetọ na odeso nwune ịgbakwazụ. Sụnụ m kwapụ ụkwara, sụnụ nchi ọchị, sụnụ nchịpụ ọchị. Nwune o ruola echi a ga-achọ ihe na-edere n'akwụkwọ, enwe otu ihe siri mee tinge asị na ngwa ka ebute akwụkwọ na-edere edo. Nwune ịmakwasị ọwụrụtọ na nwune anyị dere akwụkwọ abịa na-akọwụrụ ọha na eze na akwụkwọ ahụ edere ede na ya ji ya alaga pụta. Ikuku ebuo, ikuku ebuo, ikuku ebue, ikuku abịa ote doye akpa ọnya, akpa ọchịge n'ubu. Mgbe ọ chọrọ ịbaga n'ụgbọala, ikuku ebuo doye akpa ahụ ote ma ka mara akwụkwọ ya dere edo na ya na-ele ikuku ebue gburugburu vum bulie ya elu ga buru ote afage n'okpuru na ngalaba osisi na ya etie ewe chiegbuo yo na-ekwela akwụkwọ m Igbo, na-ekwela akwụkwọ ederede. Na mgbe ahụ ka ya chọọ ndị ga-eweta okwute a ga-arị aga ewuru akwụkwọ edemede ya dere ede. Ikuku ebue na ikuku echotere ga ahụ ọ kpafagara na ngalaba osisi fara ihe buru ya vum bufuo ya. Onye ma nwune a na-etu edemede onye ode akwụkwọ dere na ụlọ nzukọ. Nwune ahụ dị edemede efuo, ote ka edemede edere ede siri fuo. Ike akatịtụ mma maka nke ahụ na onye dere ya ede, ahụrụ onye dere akwụkwọ ahụrụ ya anya.
enwere ka edere dị n'ọdịsa eruwechi asụwa ụgwa ele ihe na-edere eshiriote ma akwụkwọ ederedo ma onye dere akwụkwọ onwe odo onye ahụ onye dere akwụkwọ efuo onye dere akwụkwọ ederede efuo aishọla abịa jos ele asị gị na akwụkwọ ofuru efu onye dere akwụkwọ agwado onye ma ebe ọ nọ kama ndị Igbo ga-emepe ọnụ kwuo ka eziokwu si ihe ngị ihe ụkwụ gbawa nwunye ihe imere metedie nwunye ihe ikwuru ikwutedie gị na ya ese okwu nga ọnụ gị ya wụsọ ọwa onye ọjọọ maka na ị gwara ya eziokwu gị na ya awụrụ onye iro mana iro gị na ya ahụ ọ ga-awụ nga ahụ emeghala echi na nwanne echi ọ ga-ama na ị gwara ya na ihe ịgwa ga-ewe eziokwu a na-emegara ọrụ maka chọdọ anaghị ihe ndị ahụ adịdị mgbe ụgbọ Igbo Chineke na m ihe ndị a ọdịdị mma ịrụzi ihe ọbụla mere n'otu obodo o mere na Dublin Ireland agịdị m atara ngashi ọ wee ebe o mere ebe nke egbe burula mmanya na akwụkwọ eji ejite ozi nke ndị bekee na-akpọ invitation letter ebe ha ka onye ode akwụkwọ wụ nke ndị bekee na-akpọ secretary idesa akwụkwọ nke a na-akpọ minutes of the meeting ya wụ akwụkwọ edemede edere ụbọchị nzukọ egbe burula ekewu ikuku egbuo agwara m ọ na-agwa nwere ọdụ nwoke agwara m ọnụ sị n'ichewe ntị m kọọla akụkọ chei ụwa nna m aga terube nna m aga terube uri ka mma terube gị ya gbara terube ọrụ ka mma terube gị ga-ara mma terube egwenyelu ma gbara ọda m napụrụ aka ọnyara dị isi na lokwe n'isi kwere ka apịata aja ihe anyị bịara n'igirigi ndị nọwọ apịa ngwa aga m abịa lawa n'ụbọchị ọdọ enwere ka a na-akpọ akụkọ ifo aga m efuru ọnụ ifo ihe niile na-akpa ndị Igbo obiọma aga m emegide aga m arụ ọrụ nke m na-ama aka nrụgide ya ruo mgbe Chukwu m ga-akpọ m oku ngwa ihe ọma memere ọnụ ise